n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 12 n'oge na-adịghị n'emume nke ụka. Tata na obodo anyị n'ụwa bụ Amerịka ka anyị na-emekwazi nnukwu mmemme nke ndị nna anyị na-akpọ ụka nna. Anyị ji ohere n'ụwa n'ụzọ pụrụ iche welu na-ekene ndị nna niile, welu na-asị ka Chineke onye bụ nna gọzie unu niile, gọzikwazi ezinụlọ unu, gọzikwazi atụmatụ unu niile dị iche iche. Anyị na-echetakwazi n'ụzọ pụrụ iche, na-ekenekwazi Chineke n'isi ụmụnne anyị ndị ọzọ niile ndị yọrọ ka anyị cheta ha na aja masị n'ụwa. Anyị na-erunye ndị nna niile, ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Na-echetakwazi nwanne anyị nwanyị Nneka Njọkụ, onye na-ayọ nchekwaba nke Chineke. Anyị na-erinyekwazi maazị a maka ụmụnne anyị ndị a niile ndị nwụrụ anwụ. Ezinna Emmanuel Anyanwụ. Anyị na-echetakwazi Moses Chiemeka Okoroma, Justina Udegbua, Anthony Chibunna Okeke, Ifeanyị Nwachukwu, Ezinne Teresa Egerue, Azọrọ Njọkụ, Fidelia Njeze na Saluk Obijiakụ na nwunye Veronica Obijiakụ, ndị rapụrụ ụwa n'ụwa. Anyị na-asị ka Chineke nabata mkpụrụ obi ụmụnne anyị ndị a niile na ndokwa. Anyị nwezila ebumnobi ndị ọzọ niile ka anyị natazie isi ala runye Chineke ebumnobi ndị ahụ, ka anyị na-echetakwazi ndị nna niile n'ụzọ pụrụ iche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Na-emeghela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, kasị ukwuu. Ya ka nja ya Maria dị ngọzi, Virgin ọbụ na ndị mama Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Alleluia.
nwayọọ nwayọọ. Chineke nke ụwa niile, anyị na-esekpuru gị dịka nna. Chineke onye nọ anyị nso mgbe niile, anyị ji aṅụrị na-akpọ gị nna. Anyị si n'ụwa na-agafe agafe na-elerịta anya na nkwa ikwere anyị. Biko mee ka anyị bụrụ otu n'udo gị. Dobe anyị n'ịhụnanya gị site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ n'akwụkwọ Jeremaya. Jeremaya kwuru sị, n'ezie anụla m izu ọjọọ nke ọtụtụ mmadụ na-agba megide nsị. Egwu dịkwa n'ebe niile. Gbagide ya ama, ka anyị gbagide ya ama. Ndị niile mụ na ha dị na mma na-eche mgbe ọbụla ga-azọhie ụkwụ daa. Eleghị anya ọnya ga-ama ya, anyị enweta ya, bụọrọ onwe anyị bụ ihe o mere anyị. Ma Onyenwe anyị nyere m dịka oke dike ọgụ. Ndị na-ebuso m agha ga-asụ ngọngọ, ha agaghị emeri. Ihere ga-eju ha anya n'ọdịda ha, wee butere ha oke ọgbaghara dị ebighị ebi nke a na-agaghị echefu echefu. Onyenwe anyị nke igwe ndị agha, ọ bụ gị na-enyocha ndị ezi omume. Gị bụ onye ahụ na-enyocha uche na obi mmadụ. Kwee ka m jiri anya m hụ ọbọ ị ga-abọgwata ha, maka na ọ bụ gị ka m kpesara olu m. Kwere Onyenwe anyị ukwe, too Onyenwe anyị, maka Onyenwe anyị agbapụtala ndụ ụmụ ogbenye n'aka ike nke ndị ajọ omume. Okwu nke ose bụ ụwa. Onyenwe anyị were nnukwu ịhụnanya gị zaa m oku. N'ihi gị ka m ji ana nkọcha. Ihere ekpuchiela m ihu. Aghọọla m onye atụpụrụ n'iwu n'ebe ụmụnne m nọ, bịakwa ghọọ onye ọbịa n'etiti ụmụnne m, ndị otu nne mụrụ mụ na ha. Maka na obi ịnụ ọkụ m maka gị erepịala m. Nkọcha ndị na-ekwutọ gị na-ala m n'isi. Onye nwe m, ana m arịọ gị. Chineke m, ana m arịọ amara gị. Na nnukwu obiọma gị, nyere m aka ugboro ugboro, zaa m oku. Onye nwe m, zaa m oku, n'ihi na obiọma gị ebuka. Na nnukwu ebere gị, tụgharịa chee m ihu. Unu bụ ụmụ ogbenye, leenụ anya ka obi tọọ unu ụtọ. Unu bụ ndị na-achọ Chineke, ka obi unu jupụta n'aṅụrị. Maka na Onyenwe anyị na-anụ olu ụmụ ogbenye. Anya ya anaghị apụ apụ na ndị nke ya eji n'agbụ. Ka eluigwe na ala too ya, ka osimiri na ihe niile na-emetụ ụṅara n'ime ya too Onyenwe anyị.
Ihe ọgụ nke abụọ, ihe ọgụ ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom. Isiokwu: amara e nyere karịrị ọdịda adara. Dịka njọ si n'aka otu nwoke wee bata n'ụwa, ọnwụ sokwara njọ bata. Otu ahụ ka ọnwụ si rute mmadụ niile, maka na onye ọbụla emeela njọ. Njọ anọọlarị n'ụwa ogologo oge tupu enye iwu, ma ebe ọ bụ na iwu adịghị, o nweghị onye nwere ike ibu ebubo na o mere njọ nke imebi iwu. Ma ọ nwụchitere mmadụ niile, bido n'Adam ruo na Mozis. Ọbụladị na njọ ha abụghị imebi iwu dịka nke Adam. Adam bụ onye eji ama atụ nke onye ahụ gaje bịa, ma amara e nyere jiri ihe buru ibu karịa ọdịda adara. Ọ bụrụ na o were anya na mmadụ dum sitere n'ọdịda otu nwoke nwụọ, ọ kara waa anya na amara Chineke nke sitere n'aka otu nwoke ahụ bụ Jesu Kristi bịara rute mmadụ niile dịka onyinye zuru oke e nyere na nkịtị. Okwu nke osere ụwa. Aleluya, aleluya. Onye ọbụla hụrụ m n'anya ga-edebe iwu m. Nna m ga-ahụ ya n'anya. Anyị ga-abịakwute ya. Aleluya. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, unu atụla ụjọ mmadụ, n'ihi na ihe ọbụla ekpuchiri ekpuchi ugbu a ga-abụ ihe ekpughere ekpughe, nke ọbụla ezoro ezo ga-abụ ihe agbara n'anwụ. Ihe m gwara unu n'ọchịchịrị, kwuonu ya n'ehihie ọcha. Ihe m tụnyere unu na ntị, kwusanụ ya n'elu ụlọ. Unu atụla egwu ndị ahụ na-egbu ahụ, ma ha enweghị ike igbu mkpụrụ obi. Kama tụọnụ egwu onye ahụ nwere ike ime ka ahụ na mkpụrụ obi laa n'iyi n'ọkụ ala mmụọ. Ihe a na-ere ụmụ nza abụọ ọ bụghị naanị otu kọbọ, ma nke ọbụla n'ime ha enweghị ike ịda n'ala ma ọ bụrụ na nna unu amaghị. Ma otu ọ dị, agụọla agịrị isi unu bụ n'isi ọnụ. Ya mere, unu atụla egwu ọbụla, n'ihi na unu dị oke ọnụ n'ahịa karịa ọtụtụ ụmụ nnụnụ. Ya mere, onye ọbụla nke ga-ekwupụta m n'ihu mmadụ, aga m ekwupụta ya n'ihu nna m nọ n'eluigwe. Ma onye ọbụla nke na-agọnarụ m n'ihu mmadụ, aga m agọnarụ ya n'ihu nna m nọ n'eluigwe. Oziọma nke osere ụwa. Otito dịrị Kristi.
ụmụnne m na Kristi otodrinu Jesu na ndụ ebe amen. Onye jisi ike ruo n'eze, onye gbakọta ya lụ nwanne ya enyere ya aka. Tata n'ụzọ pụrụ iche n'obodo anyị n'ụwa bụ Amerịka ka anyị na-eme nnukwu mmemme nke ụka nna, mana iji chetakwala anyị ọfụma tupu anyị akọbazie akụkọ banyere ụka nna, unu n'anya unu ga-afụ na dịka m kwuru n'izu ụka gara aga na bido n'izu ụka anụnwa gaba na anyị ga-ebido iyi efe na-acha akwụkwọ ndụ. Gịnị mere anyị ji eyizi efe na-acha akwụkwọ ndụ karịa efe na-acha ọcha? Ihe ọ pụtara bụ na anyị abanyego n'ihe ụka na-akpọ oge nke nkịtị. Anyị anọghịzi n'oge Ista, anyị na-eme mmemme nke mbilite n'ọnwụ nke dị nwanne anyị Jesu Kristi. Anyị anọghịkwu n'oge anyị na-eme mmemme nke ịkwado maka ọmụmụ dị nwanne anyị Jesu Kristi, kama anyị nọ n'oge nkịtị nke ụka. O wee bụrụ na ọ dabanyela ọfụma, maka na oge nkịtị nke ụka bụ okwu ụka chọrọ ka anyị doruo nwa arụ ana, relaksi ọfụma, kpakọta onwe anyị ọnụ, nwetụkwana aṅụrị maka na mmadụ ka anyị bụ. Amakwazi m na tata anyị na-eme ụka nna, na ọ bụrụ na obodo dị mma dị ka ọ na-adị na mbụ, na ebe niile ga na-ekwo ekwo, ụzụ ga na-atụ ebe niile, mana ka ọ dị tata ebe niile ka jụrụ oyi. Mana ofu okwu na-ekwu mgbe niile bụ na asị m na at the end of that tunnel there is light. Na-elube na ngwụcha anya bụ onunu na ife ga-apụta. So bụ na ama m ọfụma na izu ụka na-abịanụ gacha, izu ụka na-abịakwazi gacha, anyị afụba nyabụ ife. Ya bụ na nyabụ ife na ha apụta. Anụ m asịkwazi ndị nna ebe ma ebe unu anọ na n'agbanyerọ na unu anọrọ n'ụlọ ụka tata, n'agbanyekwuru ọzọ na unu anọkwuru na basement iji wee nwee aṅụrị nke unu ji bụrụ nna. Anụ m asị unu niile ebe ma ebe unu anọ na Happy Father's Day. Ọ bụ ụbọchị unu anọ na n'ụjọ, unu anọ n'ahụ ọmalili, sapụ n'iru, nwee na aṅụrị, kenenu Chineke, chịkọta n'ezinụlọ unu tata ka ụmụ unu kwere unu ukwe, maka na ọ bụ unu bụ ide nke ezinụlọ. Ọ bụ unu ka Chineke nyere ikike mgbe ọ sị unu banyenụ n'ụwa ka unu jee mụbaa, go into the world and multiply. Ọ bụ unu ka Chineke nye ya bụ ikike, nnukwu ikike nke iso Chineke n'ike mmadụ, ikike nke iso Chineke bawapụta mmadụ n'ụwa niile. Ọ bụ nnukwu ikike ka Chineke nyere unu. Ya bụ ndabata na nnukwu ọrụ unu nwa n'obi aṅụrị. Tata bụ ụbọchị aṅụrị nyere unu niile. Abanyelụ m na ịntanetị maka echegidere m egwu mma agụrụ ndị nna tata maka ụbọchị unu ka ọ bụ. Nchekata egwu enwero nke m fụrụ, enwere ofu kwela abanye n'isi m nwa. Mgbe sị na mbịache nke ndị nne mfụ na egwu ndị nne jụrụ eju ebe niile, enwe nke ndị nne ime eche bifo ị na-eme ofu abanye, bifo ị na-asị na ofu apụta ọzọ abanye. Ana nke ndị nne a na-azọ ya azọ maka a na-agba, enwere ụdị ngala eji agba nke ndị nne, mana chọbazie nke ndị nne enwero nke m fụrụ. Nsị mba, ebe ọ bụ na okwere abata n'isi m, mbanye n'ịntanetị ntinye ukwe ndị nna n'asụsụ Igbo. Ịntanetị kọrọ nke ihe niile ọ na-akụ enwero, malitere ukwe ndị nne n'asụsụ Igbo n'ịntanetị ọgba, ma ntinye nke ndị nna enwero nke m fụrụ. Ngwasị ya na ọtata na maka anya bụ anya dị ka na a ga-eme gịnị, a ga-eneliri ene. Ya bụ ndị nna uru ga-ene anya atata. Ihe mgbe emeziri na a ga ewere egwu ndị nne gụọ ya na nke ndị nna, unu anọdụzie na bụ unu na-azụ ya etu ọ bụla a ga-enene ya bụ anya ene tata. Ya kedu egwu m ga-agụrụ unu tata?
ọ bụ onye ga-abụ papa nna m? Ọ bụ onye ga-abụ papa nna m? Nna m, ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Ihe dị mma ka m ga-emere gị, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Ọ bụ onye ga-abụ papa nne? Ọ bụ onye ga-abụ papa nna m? Bishọp onye mụrụ ya nna m? Popu onye mụrụ ya nna m? Fada Kọs onye mụrụ ya nna m? Nna m, ihe dị mma ka m ga-emere gị. Aya mma, aya mma, onye ọ ga-adịrị mma, aya mma. Papa m, ihe dị mma ka m ga-emere gị. Aya mma, aya mma, onye ọ ga-adịrị mma, aya mma. Amen. Ya bụ ndị nna ọzọ, Happy Father's Day. Amakwazi na ọtụtụ n'ime anyị n'oge nụnwa anyị nwere oke ụnwụ COVID-19. Ọtụtụ esoro anyị gba egwu nụnwa, ọtụtụ esokwuru anyị nwa aṅụrị nụnwa anyị nwere kịta n'ihi na nna ha rapụrụ. Ọtụtụ ga-anọkwazi n'ụbọchị tata iji wee rie olili nke mgbede a na-eri were nwe aṅụrị n'oge ụka nna. Oche nna ha na-anọ ewe na-enwejaba aṅụrị eghele oghe. Ị na-ene anya ifu na nna ga-anọrọzi ya. Ama m na ọtụtụ ga-abụ ha na-eri ya bụ oriri nke ụka nna, anya mmiri ga-adị ha n'anya. Ha ga na-asị, kedụzi ebe daadị anyị jebelụ? O wee bụrụ nyanya anụnwa dọkpụrụ ọtụtụ ụmụnne anyị nwoke gasị si n'ọtụtụ ezinụlọ. Ya bụ ndị niile zutere ọnọdụ nụnwa, ana m asụ unu jide obi siri ike, maka na tata ka anyị na-egosipụtakwa n'ụzọ pụrụ iche na Chineke bụ nna. Anyị na-ekpe ekpere, gịnị ka anyị na-ekpe? Nna anyị nọ n'eluigwe, ka otito dịla afa gị, ka ọchịchị gị bịa. Ya bụ na Chineke bụ nna. Onye nna ya nọrọzi n'oche ebe nna ya na-anọ, weluzie Chineke gị dobe n'oche ahụ. Ndị otu anyị nna anyị anọrọzi ya, a na-ekwubu ụdị okwu a, adịghị m aghọtabu ya. O wee banye na 2018. Ọ na 2018 ka m ghọtalụ ihe bụ na ideju ụlọ anọrọzi ya. Even COVID ya bidoro mkpọ nne m, maka na ejem ụlọ na 2019. Nnenekatazi ebe nna m fụ na mmadụ anọrọzi ya, na ụlọ eghelugo oghe. Mana bifo bụ ị na-anata ụlọ, enwere obi aṅụrị eji abata, maka na dike nwe ụlọ na ya. Ya ka m batara ụlọ oghele oghe, nnọsịa menụ ka njebe ebe na pati ebe nke m na-alarụ. Nne m sị m ma ọ ga-eje ebe ahụ larụ tata. Nsị ya ọ sị mụ larụnyere ya na apatment ebe nke na-asịzi ya. Ọ sị m na ya nọ n'okporo sọọsọ ya sensi ya ma ihe, mana for 1 year kịta, ofu afọ kịta, na ya nọgo sọọsọ ya, na ya da aghọta ya ọfụma. Enwerozi onye ya na ya na-ekwugharị ọnụ. Ana m nwa na onwe m fụkwuo na ụlọ ahụ wee oghe. Ofu okwu m gwara ya na COVID ya na-ebido, wee sị ya na so ofu okwu mma gwa gị bụ na ọ bụrụ na ịkpachara anya chekwaba, ị kwesịrị ịkpachara anya chekwaba onwe gị, maka na ọya anụnwa dakwuo gị na iji nara akpa m n'ime ihe ọzọ ga-emenụ, ịfụ na be gị emechigo, maka na enwerozi onye na ya nwekwuru onye ga na-anatazi ebe ahụ. O wee bụrụ na ndị nna
dị nnukwu mkpa, maka na mgbe ụfọdụ anyị ada amụ ihe anyị nwere ntị na nchọba ya achọba. Nọ mgbe ị chọbara ihe ị nwere, mgbe a ka ị ga-aghọta ihe uru ihe ahụ bara. Ya bụ onye nna ya ka dị ndụ, onye nna ya ka dị ndụ, ana m agwa gị eziokwu, celebrate him. Ọ sị abụgodị na ajọ nna ka ọ bụ, celebrate him. Ekwena ka o funahụ gị, ekwena ka ọ dapụ n'ahụ gị, maka na ọ nnukwu onyinye ka ọ nnukwu onyinye Chineke nyere gị. Ya bụ ndị nna ha nwụnahụrụ, ana m asụ unu jide obi unu aka. Ihe ọgụgụ agụgasịla anyị tata bụrụzie ihe ga-akasi unu obi. O wee sị anyị n'ihe ọgụgụ nke mbụ ewetara n'akwụkwọ nke Jeremaya, ọ sị na onye nwe anyị nọnyelụ m n'agbanyeghị ajọ ọnọdụ na ndị na-achọ ịkpagbu m, mana onye nwe anyị nọnyelụ m. Chineke nọnyelụ m. Onye ka m ji wee lụtụrụ unu aka sị, nna anyị nọ n'eluigwe, na ọ bụ Chineke bụzi nna gị ugbu a, na n'agbanyeghị uru nke ezinụlọ unu tata, na Chineke nọnyelụ unu. Chineke nọnyelụ gị. Abịakwa n'oziọma, oziọma rụtụ ya aka ọfụma n'ụzọ pụrụ iche. Oziọma sị, ihe niile m gwara unu n'ọchịchị ikwupụta ya ugbu a, unu atụ n'egwu ihe ọbụla ga-akpagbu anụ ahụ unu, kama tụọ n'egwu ihe ahụ ga-egbu mmụọ unu. Ọ bụ ọnwụ bịara kpagbuo anụ arụ ọtụtụ ndị nna anyị, mana ọnwụ ama emeri mkpụrụ obi ha, maka na mkpụrụ obi ndị ezi omume nọ n'iru Chineke. Ya bụ jide n'obi unu aka, oge ụka nna anụnwa gbọdata n'ike Chineke, ka Chineke bịa nọdụ n'oche ahụ nna unu na-anọ, wee nwee ike na-edu ezinụlọ unu ọfụma mgbe niile. Ọzọ dị ka ya, iji wee lụtụrụ ndị nna, maka dịka m si gwa unu tata bụ ụbọchị unu, anyị na-ekene unu rinne, maka ọtụtụ n'ime unu na-alụ nnukwu ọlụ, ọkacha ọtụtụ n'ime unu nọ n'Amerịka. Ọtụtụ n'ime unu na-echenji daipa ụmụ ha. Ihe mmakwazi na ọ bụ na Naịjirịa na ọtụtụ ama emie, maka na enwegasị ihe ndị ga-enyegasị aka, cousins ya, niece, nephews, ndị unu gị ga-eju eju. Mana n'obodo a, unu na-eyipụ akwa ụmụaka, na-ekpo nsị, na-esi nri, na-eme ihe ọbụla enwere ike ime. Ụfọdụ na-ebuje ụmụaka akwụkwọ ebunata, na-alụ ọrụ dịgasị iche iche. Ana ọ bụrụ ebe a ka ọ kwụsị, unu ga-emechakwa ihe ahụ, sorokwa ha anatakwa n'abalị, unu esoro ha debe ihe ndị nkụzi nyere ha dee, kụzibe na-agbazi, bụrụ ndị nkụzi na-akụzi maka ịma ihe nke akọ na uche, na-akụzikwazi maka ịma ihe etu esi ebi ndụ dị ka mmadụ. Unu na-alụ nnukwu ọrụ, and that is what we are appreciating today. Ọ nnukwu ọrụ a unu na-alụ, nke anya ada afụ, ọ ndị mmadụ ada aghọtacha. Ọnya ka anyị na-ekene unu tata. Ọtụtụ n'ime unu pịchagidela ụmụ ha, pịchagide ha, ha bụrụ mmadụ tata. Ụfọdụ ndị pịchara unu ka ụmụ ha kwere nabata, kweta na ha lụtara ọrụ. Ụfọdụ ka ụmụ ha si na enwedị nke ha ghọtara ha lụrụ alụ, na-agbanyeghị mbọ gị nwa chelo na ịgba. Mana tata ka anyị na-asị gị thank you, na ịgbanele dịka nna. Ebe m chọkwazịla ịlụtụzi aka ka m na-ekenekwazi unu, enwegasịla ụmụ kịrịkịrị mgbe ụfọdụ ụmụ nwoke na-enepụchala anya, uche anyị ada adịchi ya, mana anya lụkwana anyị ana. Enwere ofu enyi nwoke, ihe ọ na-eme bụ mgbe ọbụla ịbata na bie, ịfụ nwa ya o yiri ọmalịcha akpụ ụkwụ, ị jụọ ya, hei, akpụ ụkwụ gị nke a amaka, kedu onye nyelu gị ya? Ọ sị, ọ ma ọ mee. Ụbọchị ọzọ ife o yiri ọmalịcha wọchị, sị, hei, alakịkwa na wọchị gị a, kedu onye nyelu gị ya? Ọ ma ọ mee. Ọ nọkatakwa ofu ụbọchị, nke etu a ka esi eme ihe niile nọ n'ụlọ ahụ, ọ ma ọ mee. Nwoke a na-ekata anya n'ihe nke a wee sị,
na ọgwụ ya na-eweta ego niile o ji wee bụrụ ma ọ mịị na ụmụaka nwekwuru ike chekwa nnọọ ma ọ mịị na-emecha ha maka na ọ ya were ego ya enye ma ọ mịị ejezie gote ajụzi ụmụaka kere egotelu na onye gotelu ọ ma ọ mịị gotelu. Nwoke wee sị mba na ihe ya ga-eme bụ ya weta ego ya pụọ n'ahịa ya so megịnị so gote ogote ọkpụ ụmụaka sị ha ngwa bịanụ ngwa onye anọdụ ana ngwa nọdụ ana ngwa nke a bụ nke gị ngwa yirigodi ya ka mfụ onye yirie ọsị hei akpụ ụkwụ gị amaka ọsị onye nke a yiri akwa gị nke a amaka ọsị onye nke a yiri gogbanya gị nke a amaka ọjụọ hei kedu onye na-egu gogbanya ọsị anọ ọda dị ọsị onye kedu onye ga-agba ụkwụ ọsị anọ ọda dị ọsị ọsị yes ọ dị na mma mgbe ụfọdụ ihe a m na-ekwu kịta ha bụrụ na a na-eme kọmpetishọn mana anyị ilu ana ka ọ bụ maka na ọ ga-emekwazi isi waba ụmụaka ahụ imegịnị ịmalụ nke afọ lụbara imegịnị ịmalụ nke a ga-ebuju n'ọgwụ imegịnị ịmalụ mana anyị na-eme anya n'elu imezi okenye ị na-echezi ka gị na ma ọ mee zọbazi onye ga-enwe ụzọ mba maka na ọ ma ọ mee ka ama. Kedu m ji gwakwu n'okwu a mgbe anyị na-eto eto anyị dị ụmụ nwoke ịtọ mụnwa bụ nke isi owelu ofu ụbọchị nna m si ọrụ anata wee fụ ebe a na-ele egbe ụmụaka anọsụ ofu ahụ ka ọ fọrọ o wee gote ofu ahụ onye nwere ụmụ nwoke ịtọ ana mgbe ọ na-ebie ihe o bụ n'obi bụ mụnwa ka a ga-enye ogolo egbe nata sị m nna m na ya ụmụnne a na-egbe aha amaka lọvụ chacha ya nnọọ were ihe na-eme n'ịnyanga ụmụnne m ndị obele na-abụ ofu ya wee tiwapụ akwa mba na omememe n'ụlọ a na kedu nke ha asa na ọ dị ọgụ n'ọdụ nwa ka egotere ha sị mba na ama eme nna m nekata m anya wee sị m oke ebe ọbụla gị tọchalụ ndị a na ya ga-achọ ka emela anyị balọt ka a mara onye ga-ewin ya bụ egbe nsi ya oke njikwa n'obi diọkpala wee sịkwa oke maka ma ndị diọkpala anya na-akọnsidi ka masị na-aga aga wee sịkwa oke ewee mee balọt okechie ode no yes o wee sị na onye nweta yes ga-enwe egbe ahụ anyị si oke o tinye ode ya sọsọ mkpụrụ ịtọ nyanwa ji ezo dechaa ya pịkọchaa akwụkwọ ya fegharịcha wepụta ọsị ngwa onye nke mbụ welu asị kedu onye ga-ebu ụzọ welu nke obere sị ka ya buru ụzọ owelu owete no onye nke ọzọ sị ka ya welu owelu owete no nweta yes maka na ọsọ ofu fọzịrị mmadụ na-abịa eweligo no mụnwa wetazie yes ọ gweta ka a si welukwazie egbe m akwachọkwa mba na ọ ga-enyekwa ha egbe nke ha. Nna m wee jezie tụtụta oluzie echi oje ọlụ na-anata wee jezie gote ụdị egbe ọzọzi atọ ha ụtọ maka na ọfọzi nke ma machine gun ogotezie nke atọ ha ụtọ nye ha mana ha jidekwa nke ha anọgada abịa sịkwa m gwa m nyetụnụ nke ka ha gbatụkwa mana ihe ji kọọ akụkọ a bụ negodo ofu stori onyinye o nyere anyị na obere kọmpetishọn emelon ya ọ ka dị n'isi mana ụmụ nwoke ada aghọtacha ụmụ kịrịkịrị ha a ga na-eme maka na mgbe onye ahụ ga-eto ihe niile ahụ bụcha kọnekshọn ana kọnekshọn ahụ a na-ebido ya n'ụmụaka eche na mgbe onye ahụ toro iwezi ike ego onye nyere 1 million naira ka o wee jebido ahịa ịfụ ha anụ ọhịa nye 1 million naira ọ na-ezuzugharị ha etogo ha nwere kọnekshọn mana ọ bụrụ ma ọ mị nyebelụ ha nye ha 1 million naira ahụ ihe m na-agwa gị anyị akpọgidere ya isi ala forever and ever maka na o bidoro n'oge mana gị wee na-ebido mgbe ha kagoro aka ha kachazi aka ịbịazie ka ibido kọmpetishọn imeme nwunye so na ị ga-eji n'oge ọ bụrụkwa n'okwe ka a na-azụ mana uche gị ga-adị ya maka na ihe a niile bụ ezinụlọ ka a na-ekwu maka ya onye ọbụla ga-epe atenshọn uche onye ọbụla dị ya emezina anya n'elu na ị na-atụtụta ego jee tụtụtaba ego ịtụtụta ericha mgbe ị kara nka gwụọ gị ịba ịbụ ihe a ga na-eche ka ama ma ị ga-anwụ ọsịsọ ịjụ na ịma anwụ abanyelu gị novena ka ama ma ị ga-anwụ ịnwụọ ka e wee nwee ike kerie ihe ahụ niile ya bụ anya luo n'ala ndị nna anya luo n'ala unu ekobezina anya n'elu nọdobe na ụmụ unu nso ọkacha ndị nwoke nọdobenụ ha nso menụ ka ha na-aghọta na-akọwa ụnụ ha ọzọ dịka nwanne bụ ana m ada ewelube ịfụra nwoke ọbụla nwunye na-abụ nwunye na-ekwu okwu nwunye ada asị di m sị di m asịrọ
di nje, di mejọrọ, di nweta, di mewetara. Ọ bụrụ na ịnweta nwaanyị di ya nwaanyị ọbụla ada yuzu die as reference, nwoke ịdakwala akwụkwọ. Maka na obere ihe na-atụ ụmụ nwaanyị n'anya. Nwoke kwesịrị ịbụ nna ezinụlọ, onye na-eti egodo aka, ị na-akọwa, ịha na-akọwa. Maka na ọha ha ị na-akọwa, ịbụ encyclopedia of that family. An encyclopedia bụ ihe ọ na-abụ onye dịka onye ihe ọbụla gbalụgharị oje megide oje cheki reference. Ya bụ n'ọgụ bụ reference point for that family. And so na ọ bụ na nwunye ga na-enwe ike asị, ọ bụkwa na dadi anyị na ya, ọkwa na dadi anyị wetara, o dadi anyị mgbe o jere ihe a, o na dadi anyị nọ mpe, ọ bụkwa na dadi anyị ekwe ka eme ya etu a. Ọ bụ na nwunye ga na-enwe ike ekwu ụdị ihe ahụ, ịdakwala akwụkwọ. Ọ bụrụ na ụmụ gị adịghị ike asị, ọ bụrụ na nna anyị ọ dadi anyị, ọ bụrụ na ha adịghị ike refer to you, ihe omenu bụ na ị nwebero impression imere n'ime ha tọrọ atọ. Ịdala akwụkwọ, nyobanye ihe ahụ anya. And that's why ezinụlọ kwesịrị iji wee na-anọkọ ọnụ. Ịnọte aka n'ebe ezinụlọ gị nọ, ụkwụ tọrọ gị n'ama. Na ụkwụ tọzie gị n'ama, imebezi okenye, ịchọzie ka ụkwụ ahụ bata n'ụlọ, ọ ma abata nwụkwọ. Ji n'oge pịakwa be gị, maka na ị nwere ebe ọzọ. Ebe a bụ ụlọ be gị. Ọzọ dịka nwanne ya bụrụ ezinụlọ ọbụla, ekwuburu m ya mgbe nke ndị nne, ana m ekwukwu ya ọzọ tata. Ihe na-egbu anyị niile n'obodo n'ụwa anyị nọ bụ selfishness. Onye ọbụla na-achọ nke ya. Ezinụlọ abụrụgokwunu ofu. Ezinụlọ abụrụgokwunu ihe dịkọrọ ọnụ. Onye nke a nwụọ, ụfọdụ na-abụ aga ego ini. Ọ bụrụ ndị a na-enyi n'obodo a, enwe ndị ga-abụ ha chọọ ego ini, egote onye bụ ụzọ nwụọ etinye ya n'ala, onye nke ọzọ nwụkwa atụkwasị ya n'elu ibie, onye nke ọzọ nwụkwa atụkwasịkwa ya na ọ bụrụkwa ụmụaka nwụrụ esietu atụkwasị gị. Even onwe ndị na-egocha inyi ya ga-eni, ọ bụ na ha dị 4 na be ha, inyi ga-abata ha 4. Ya bụ etu ha dịkọrọ ọnụ n'ụwa, na etu aka ha ga-esi dịkọkwa ọnụ n'ebe na anị mmụọ. Maka na ụlọ anọrọzi iche. Ana ndị dịkọrọ ọnụ, kedụzi ihe oke nkewa gịnị bụ gị? Because na enwero nwoke na nwunye ya nọrọ ya, enwekwuru nwunye na o nwere ụmụ. Ọ bụrụkwa maka na ụmụnne ekwu bụ ndị mụtara ụmụ. And so ị na-akpa iche, ị na-ezogharị, ị na-aghọgharị mmụ. Ihe ị na-eme bụ na ị na-egburikọbe gị. Selfishness. Ị na-ebewasịchabe gị ofu. Enwekwana ihe mmadụ leli n'igbu agụụ. Ihe ọ sọrọ ya dịka ya. Ọsọ abụgodi nni, ije ebe a na-eme ihe bipụta nri, ijiri anya agụụ rigide esi ọkwa nri ya na ihe eme ihe. Enwe ebe ọ ga-abịa rigide nri a rigide nri, afọ ahụ emegide, afọ eju, ị na-ekiri nri, enwekwa ihe ejizi nri mee. Ana imechakwa nri ahụ niile i riri, echi agụụ emegide, agụbakwa gị. Enwero ihe mmadụ leli n'igbu agụụ. Maka ọbego ọnụ. Okwenye ka Chineke ji mee anyị isi ezinụlọ. Maka ọbego ọnụ. Maka ọya ọnụ. Ụmụ nwanyị siri ike, mana obere ihe ka eji aghọgbutekwa nwanyị. Uche ka eji anụ nwanyị. Mgbe ụfọdụ nwoke a na-ekwucha ihe niile, maka ihe ọ bụla ị gwara nwunye gị gwajọọ ya, ọ gwefuru okwu ahụ, ọ nọ n'isi ya. Ana okwu enwerekwa pụọ n'ụwa. Ana m agwa nwoke ọbụla, okwu ọbụla ị ga-agwa nwaanyị, taa ya eze. Anya kapụ n'okwu. Ha nwere ike ịnya kapụ, nsogbu adịghị, maka gị nwe ime echetazi.
enwere ka okwu akọlichacha gha akọli gbogbogbogbogbogbogbogbo nwanne echi chefuo ihe niile o kwuru. Even na asị ngwa gị kwuo ihe o kwuru, ịchọzie ka ịrefa ihe o kwuru, imenye the quotation exactly, kama ị ga na-emezi bụ ikwuo ofu ọsị gị na ekwuro nke a esi ya na ihe ikwuru yiri ụdị ha because i chetarọdị. Mana okwu ọjọọ ọbụla ị gwara nwaanyị, ihe na-agwa gị ha, ịkpọta the next 10 years onye gị the exact word, nye gị ya exactly etu ahụ isi kwue. Ofu anya ka eji anụ, ada eji anya na abụọ. Iji anya na abụọ ọ nyụrụ ahịa. Ịchọọ igwe okwu dozie ya edozie. Kedu ihe eji edozi edozi? Ihe eji edozi edozi bụ na ihe na-atọ nwaanyị ụtọ dị na ntị ya. Ihe ha nụrụ na ntị matters a lot. Ịmakwa karịa mma na ị promise na ị ga-egori aeroplane ma ga-ego na karịa na esi ọkwa ifere aeroplane aka ma ị ya anya enwụọ n'ime ikwuru anyị ịtọkịrị na mana si ọkwa ifere plane na aga m egone gị ya, Chineke mee ha Buhari banye ha ozugbo m win contract egotelu gị plane. Buhari banyecha isi na iwin bụ contract kọrọ na-akọ na-edozie kọwarịa na enwere ihe irie na-ekwu ya etu a na ọ bụrụ na o kwere gị eme na-edozie asị ọkwa gị sibarụ nwunye gị asị kama na-edozie okwu na-edozie na-atọ okwu eze kama ị ga-ekwu ekwu mebie kwụrụ ọtọ si ya nne ka m bịakwuo ka m bịa ka m jee pụta ije n'ilo ka ikuba agha arụ ga-enachiatakwa. Ekwunarị nne maka ha na-edobe ya edobe, ha na-ede ede mana ọ dị n'isi anọrọ apụ a na-etuchukwu ha si weke ha ha amaghị ụma. Ya bụ idozie onwe gị, dozie ebe gị. Denụ nke ikpeazụzi bụ mgbaghalụ. Ihe melụ n'ọtụtụ ezinụlọ n'obodo anyị n'nwebe mere ka aghasara aghasa bụ gịnị? Enwere onye na-agbaghara ibie. Onye ọtadogo because number one bụ na ọtụtụ n'ime anyị na-achọ sọsọ nke onwe ha, selfishness. Then nke abụọ bụ enwe mmụọ mgbaghalụ. Ana gịnị mere na enwe ha mmụọ mgbaghalụ? Maka na onye na-abịa isisi gbaghara ya ada eji ezigbo obi abịa. Enwere ka ozugbo ọ na-ayọcha gị gbaghara ya, ị na-eme ka ị gbaghara o mekwa ihe yiri ha. Ime amazi ebe esi akwa onye ukwu wa. Ya bụ nke mbụ bụ mgbaghalụ. Nke abụọ bụ onye yọlụ Chukwu mgbaghalụ na-asị na ya memezi njọ gịnị ọzọ. Ịgbabazie mbọ ka ihe ahụ wee dozie. Ọ bụgodị na ị chọrọ, ndị Igbo na-asị bakwanụ mgbe ụfọdụ asị na isi ana ada atọ ebe a kpọrọ ya. Mana ọ bụrụ na ị chọrọ ịyọcha mgbaghalụ nke ịyọ ọgwụkwụ na etu ọ ga-abịa isi gụgbado ya aka esi ya nne ngwa bịazịa. Ọ kwefuru ihe ata n'abalị ya bụrụzie anwụ ngwa ọ gị nwa mebichaziri oke ọkwa na unu adịghị mma ọkwa na ebe niile na-ada ada gị mgbe ekwetachago m na ha niile ngwa aga m edozi ha niile ndo ngwa bịa ije gụkọtarịa ụmụ kịrịkịrị ihe ọ na-ala ka inye orichakwa ọkwụnụ chikina eji nwayọ obere ihe ka eji aghọgbute ụmụ nwanyị. Mana mgbe ụfọdụ oko n'obi na nwoke anyị bụ adịghịkwa anyị afụcha ụmụ ha. Mana ikwu na eziokwu, ndị nna unu na-agbanye mana jisie n'ike. Ezinụlọ ọbụla dị n'ụdị onye ọbụla nwere ezinụlọ nke nwaanyị niile abụrụ ofu, ụmụ niile abụrụ ofu. Iluo nene nke gị ejina nke dịbe Okeke were emeshọ nke dịbe Okafọ. Okafọ biri na bie, Okeke biri na bie, Okorie biri na bie. Iluo echekwa nke gị, nke ọbụla ị nwere malụ mma. Echena na nke Okafọ makarị nke dị na be Okoye, nke ọbụla dị na be gị malụ mma. Etu ọbụla mmadụ si dobe akwụ ya ka ọ ga-eme gịnị ka ọ ga-esi wee larụ. Ka Chineke gọzie anyị niile, chekwaba anyị niile, duo anyị, nyekwazi anyị aṅụrị nke ụka nna nwaanyị na-eme site na Kristi onye nwe anyị. Amen.
ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala, n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe n'ọdụ n'aka nri Chukwu, bịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, na nna na nwa pụta, sekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelụnụ ụmụnne m na Kristi, ka anyị kpee ekpere maka nzukọ nsọ ka anyị gazuru ụwa niile, na anyị ga-asọ bụ Pope na Bishọp anyị bụ Nicholas na ndị ụkọchukwu niile, ọkacha n'ụbọchị tata anyị na-eme ụka nna. Anyị na-echetakwazị ndị ụkọchukwu niile na-alụla anyị ọlụ n'Igbo Catholic Community, Fada Cosmas Nzabalo, Fada Jude Zimoha na Fada Michael Onyekwelu na Fada Ignatius na ndị ụkọchukwu niile na-alụla anyị ọlụ, na-asị ka Chineke gọzie ha niile, nye ha amala, nye ha agamniru, nye ha ngọzi. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpekwazị ekpere maka ndị nna niile, ndị nna ndị ụka Igbo niile, ka Chineke gọzie unu niile, gọzikwazi ezinụlọ unu, gọzie atụmatụ niile dị mma, nyekwazị unu ihe ọma na ngọzi ga-esi n'aka ọrụ unu nke unu na-arụ n'ezinụlọ unu wee pụta. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị rapụrụ ụwa anụnwa, ọkacha ndị nna anyị dị iche iche ndị rapụgoro ụwa anụnwa, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Anyị na-echetakwazị ụmụnne anyị niile ndị anyị runye na aja masị nụnwa, na-asị ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa, na-ayọkwazị nwere onwe maka ndị nne nọ na nyanya. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Anyị na-erunyekwazị masị nụnwa ka anyị kpekwazị ekpere maka ụmụnne anyị ndị Igbo niile ebe ma ebe anyị anọ na, ọkacha ndị na-achụ aja mas na St. Fortunata, ndị na-achụ na St. Clement Pope, ndị na-achụ na St. Paul's, ndị na-achụ na St. Benedict Bonaventure, na-ayọ ka Chineke gọzie unu niile, ma ndị nọgasị ebe dị iche iche na dayasis anyị nụnwa, n'obodo anyị nwa be Amerịka na mpaghara ụwa niile, na-asị ka Chineke gọzie ụmụ Igbo niile na mbọ niile nke anyị na-agba ma chekwaba anyị. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị nwa, ka anyị natazie isi ya na mme Chineke ebumnobi ndị ahụ niile. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọnụ ụmụ Chineke na-achụrụ Chukwu, aja anyị na-achụrụ Chukwu bụ
rọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jikere na ịnara nụ. Onye nwanyị nara aja n'aka gị maka uto na ebe nke na maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ anyị dị asọ. Onye nwanyị nara aja otito nke a na-emeda gị obi maka njọ anyị, mee ka ọ wụcha anyị ka anyị dị ọhụrụ, mekwa ka anyị were obi anyị niile na-achụnyere gị aja nke a na-amasị gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwanyị. Onye nwanyị nọnyere ụnụ, welite n'obi enu ka anyị nye n'ụnụ dị nwanụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke jikere na onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe obere o nwere maka mmehie mmadụ kwere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nsọ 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 Nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara owere achịcha, nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rie nri ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anya, so o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọ ọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwu anyị na-egbu ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile.
Nna anyị nọ n'eluigwe, otuziri afọ ụbọchị gị bịa, n'uche gị n'ụwa ike si nye anyị niile. Nye anyị taata nke ụbọchị anyị, kasị mmadụ zọpụta n'anya anyị na-arịọ gị sebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta n'anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu ka nzọpụta Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị kama rekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke, inwe etoziri nke ịbata na mkpụrụ asụkwụ na mkpụrụ ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebe. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart. I embrace you as if you were already there, and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen.
Just obele announcement nke mbụ ka nkene ndị nna niile ọzọ dịka nsikwu na mbido ajamas tata bụ ụbọchị ndị nna so ndị nna unu ga-anọdụ ala ka ha nye unu nri sinyejuo n'afọ sinyejuo n'afọ unu agbalị na otego unu lụba so nọdụ n'ala sinyejuo n'afọ tata onwe ha ọbụla ezinụlọ ọbụla ga-ejuo entertain nna ha biko entertain ụnụ ha ka ha nwee aṅụrị ga-ezu ezu ụbọchị ụlọ de na ọzọ dịka nwanne bụ ihe dị nnukwu mkpa ọtụtụ ndị mmadụ nọ na-akpọ m maka masị a na-aka n'Igbo na diocese na TV aka na-aka masị ahụ mana ọ ga na-abụzi ụbọchị ụka 4pm ka a ga na-enwezi ya na TV net TV ọma na-adịzi nke morning mass for now until enwezia any change a ga-emekwazi ka unu malụ mana kịta ha ji nwayọọ nwayọọ awind down because na unu mana by next month oge na-ete ha aka a ga-ebido masses na parishes so ha na wind down morning masses mana nke a na-aka ụbọchị ụka 4pm ka ga na-adị so ịgbanyere TV gị ụbọchị ụka na 4 ga-enwetala ụkọchukwu na-aka masị n'Igbo net TV ichere ị ga-afịa den ọzọ kachasị mkpa bụ na diocese anyị bishọp anyị bụ Bishop Nicholas Demazio enyego ikike ka anyị bidozie ube ajamas bido na 29th of June 29th of June bụ Monday so n'ihe o gosiri na a ga-ebido n'aba ajamas na morning masses and na morning masses a ihe ọ ga-abụ bụ 25% of the church capacity 25% of the church capacity ga na-anọ na ya bụ morning mass na anyị ma na morning mass ndị mmadụ adịghị ebukebe ibu mana elutezie na July 4th bụ Saturday evening and July 5th bụ ụbọchị ụka a ga-enwekwazi masses na every parish in the diocese ọ ka ga-abụkwa 25% capacity of the church. Now kedu ihe o menuru na parishes dị iche iche ka m were ihe dịka St. Fortunata ịbata n'ụlọ ụka ị ga-afụ ebe amadoro ihe si mmadụ anọ na ya asị mmadụ anọ na ya ihe o menuru bụ mmadụ anọ na ya ihe o menuru abụrụ gị sizie n'okpuru were baga ihe o menuru bụ gị anọ na ya so ịlụzie ịnọdụ ebe kwu gị nọdụ ịmara ebe kwu gị nọdụ ịnọdụ maka ihe a na-eze bụ ka ndị mmadụ rapụ ikwusasị ya bụ ọya kụdara onye bịala ụka bịacha ụka ọ na-anọ udo na obi aṅụrị na ihe o menukwanụ bụ na ọ bụrụ na gị na ezinụlọ gị yi wee bịa ụka na ị ma rapụ ezinụlọ gị iche ị ga-ekpokọta gị na ụmụ gị ọnụ n'ofu oche ebe ahụ ekwu ya bụ ụnụ nọdụ bido n'ebe isi wee lute ebe ụnụ kwụsịrị then ị ma na onye nke ọzọ ga-anọzi n'isi isie because na a ga na-enwe 6 feet distance from each other na bụ etu a ka esi nye ka o wee dele onye ọbụla mma so ọ bụrụ na ị bịara as an individual ilu nọdụ n'isi oche then another individual anọdụ n'etiti then onye nke ọzọ anọdụ na ngwụcha na bụ ekwesịrị inwe ya bụ gap etu o kwesịrị ekwesị. And ihe ọzọ menukwanụ bụ na ụka ga na-agbasa n'oge ọ bụghị nke ekweluzie gbago ekwelu gbadata like St. Fortunata kwaya mistress site na Nnadi ga-organize ya mana menwe kwaya ebe a ga-anọkọ ọnụ asịzie na ndị kwaya because na ụlọ a na-apịkọta onwe n'ọnụ yakwa mistress site ga-enyezi aka organize ya from ebe ọbụla ọ nọ ya bụ na anyị na-enwe kwaya ihe a ga-enwe bụ na onye ọbụla ga-etinyezi ọnụ n'ukwe ebe ọbụla ị nọ etinye ọnụ n'ukwe mana ihe a ga-emezi bụ na
Administrators ga-enyezi aka rezie voice gwa anyị nke ọ bụ a na-ekwu etu ahụ sa menwe kọmanda na menwe ụmụ ihe a niile amasị ga-adị very short na menwe pumps and pageantries na menwe announcements Father will organize ihe niile etu o si kwesị until diocese asịzịa yes we are back in full right the fourth phase anya normalize bazie ihe niile mana for now everything can be limited to 25%. Anyị na-agazi anya na-akọwa etu ọ ga-esi wee makale yaba na-asị ka anyị niile jiri ọmalịcha obi wee nabata ihe n'ụwa maka na ọ dị egwu mana ekele dịrị Chineke onye bi n'eluigwe. Ana m asị udo dị n'ụlọ niile. Onye nwe anyị na onye n'ụlọ ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abanụ n'ịsa gwụsịgo